Chukwu ego ndị Igbo Bishop n'Ozubulu Olu Ebube Chukwu ụzọ Ebube Chukwu ụzọ Bishop n'Ozubulu Mmanwụ egwu na-ama mbem Mmanwụ egwu na-ama mbem n'Ozubulu Mbem nna mmalụ Chukwu ego n'Ozubulu Bishop Ebuyalisia Adoba Atụala ofe ka inu Mofe kefe isi n'ọfịa Ọkwọli ara nyụrụ n'enu nkwụ O wee gbazie n'ijijigharị n'anya Osimiri adịghị onye nọ n'ụlọ ya Onye jele osimiri ka osimiri na-eri nwanne m Ikorika adịghị ka agwọ n'enu ụwa ya Maka na agwọ na-amị amị oke marụkwa Mana agwọ tụrụ mbe n'ụwa tụrụ ogogoro oke marụkwa Ife anyị ji akụ inu n'ụwa Ife anyị ji akụ inu bụ ka ọgbọ ofe kegharị nụ Maka na ofe ka marọ mgbe ekele nke ụkwa Egwu Olisadoo n'ọbụ n'inu Asị mma malụ nka fasi ekwu anya Ebuyalisia Adoba Ebuyalisia Adoba Ebuyalisia Adoba Chukwu ego ndị Igbo Chukwu ego ndị Igbo Bishop n'Ozubulu Olu Ebube Chukwu ụzọ Ebube Chukwu ụzọ Bishop n'Ozubulu Amalụ ka fasi etu anya ba n'ụwa Chukwu ego ndị Igbo Bishop n'Ozubulu Amosu bi n'obodo na vanetu odogwu afa Amosu dị n'ogbedogo na nwala rusigula ke malụkwa Amosu bi n'ogbe Amosu bi n'ụlọ n'ụla ke malụ owogo Amosu bi n'ogbe Nafa kwolu Bishop Ebuyalisia Adoba Na chonya dị n'izu bụ okwu Chonya dị n'izu n'ife ma mme ya n'ụwa Osi nwata je gagube ji N'oge nye ya mbazụ eji egwu ji Mana si m ọfịa na-asọ nkata Ọfịa na-asọ nkata bike pụ n'elu Osipulelo n'ụwa nkata bịa n'ọfịa Olisadoo Onye Nwe Egwu na AGULERI Ịma na ọnwụ egburu oji eji chụọ aja n'ezie nu Emesịa n'oge epu ome ụmụụwa Mmili malugo salugarụ a Mana abụke kala aja Abuke kalacha Owelisia buru Oke nwe n'ọdị ama azụ oke marụkwa Niru ka oke nwe na ma Amosu bi n'ogbe n'ehi ụla Ebuyalisia Adoba Amosu bi n'ogbe na-alarụ ụla n'ụwa Amosu bi n'ogbe na-eti ụla n'ụwa Oyi mụọ ụla na-atụba Amosu bi n'ogbe jere ozi nzukọ Amosu bi n'ogbe na-eri arịrị n'ụwa Amosu bi n'ogbe na-akwa akwa arịrị kafa na-eri ewume a Chukwu ego ndị Igbo Chukwu ego ndị Igbo Bishop n'Ozubulu Olu Ebube Chukwu ụzọ Ebube Chukwu ụzọ Bishop n'Ozubulu Amalụ ka fasi etu anya ba n'ụwa Chukwu ego ndị Igbo Bishop n'Ozubulu Amosu bi n'ogbe bebe gakwa n'ụwa Amosu bi n'ogbe n'etu anya ba ke malụkwa Amosu bi n'ogbe n'elu anya
Bishop n'Ozubulu Ebuyalisia Adoba gị na chi gị so Ebuyalisia Adoba Olisadoo Onye Nwe Egwu na mamba ka ndị ekene Ebuyalisia Adoba n'Ozubulu Ichie Aloychukwu Nnamdị Ike egwu ọnụ Ichie Akụchinyelu nwata one of Ozubulu Ebubechukwu ụzọ nke izizi n'Ozubulu mkpụrụ obi ndị Ozubulu dike ọgaranya Chairman CEO Ike Bros Trading Pty na South Africa ka ị na-achụ onye ego na Mandela Chairman CEO St. Oil and Gas Nigeria Limited Chairman CEO Ebubechukwu ụzọ Foundation Worldwide Chairman CEO Ikenna Diko Nigeria Limited Chairman CEO Ikenna Diko Properties Pty na South Africa Chukwu ego n'Igbo n'Igbo ebi Chairman CEO Stonehill Signature Hotel Nigeria Limited Chief Aloychukwu Nnamdị Ike egwu ọnụ Ibu Bishop n'Ozubulu Obodo nwa ndị amakwa Ozubulu Libazi Olimanda Ụzọchukwu kwalụ n'ụmụ eje onye ọma Bishop n'Ozubulu Kenejeli m lọlọ Lolo Mrs. Chioma Ike egwu ọnụ Ojuga na Waleze one of Ozubulu nwanyị ọma eze nwanyị nke izizi na South Africa Olisadoo Onye Nwe Egwu ekene Ezinne mụrụ Master Obinna Ike egwu ọnụ Ezinne mụrụ Master Chinedu Ike egwu ọnụ Ezinne mụrụ Master Ubechukwu ụzọ Ike egwu ọnụ Ezinne mụrụ Miss Samantha Ike egwu ọnụ Ụmụọma Bishop ndị ọma bi na South Amosu bi n'ogbe anabasigo Amosu bi n'ogbe anabasigo Chukwu ego ndị Igbo Chukwu ego ndị Igbo Bishop n'Ozubulu Walum Ebubechukwu ụzọ Ebubechukwu ụzọ Bishop n'Ozubulu Isiro ya Highness Igwe Nnamdị Oruche gị ka mụ na-akpọ Igwe Ozubulu ji wee dị ebube Oke Ife dị second Igwe na-achị Ozubulu a na-akpọ Igwe Omeyo Desmond Igwe wee nnekata Ebubechukwu ụzọ n'Ozubulu ọkpọ ya nwa m Bishop bịa ije ka mụrụ nwa m na mmiri Chukwu Bishop ị ga-amụ nwa m na baptizim Ebubechukwu ụzọ nọkwelekwe onye ọma Bishop wee mụrụ nwa Igwe Ozubulu na mmiri Chukwu ya bụ na Igwe ọzọ a ga-enwe n'Ozubulu na ọ ga-abụ nwa Bishop n'Ozubulu His Royal Majesty ka mụ na Igwe Nnamdị Oruche
Ogife the second n'Ozubulu Igwe bịa n'ụlọ nụ mmanwụ na mmanwụ n'ebe Chief Christian Oruche Nwachi na amara oji one of Ozubulu Eze chi na-eme n'Ozubulu Akwepu ojuru ọgba Super High Chief Olisadoo na-ekene Ụtọ nwa na South Ụtọ kedu maka ndị lolo Lolo Mrs. Ntabisengi Oruche Lolo menwa di ya wanu of Ozubulu Isi nwanyị na nye ekene Lolo Mrs. Dorisi Ujunwa Oruche Ojugo ụtọ nwa na South Africa Ojugo nwanyị ọma Chief Emeka Obi Umeni Gade Ojinaka one of Ozubulu Millionaires Olora n'Ozubulu Akwa nebelego ebigi odogwu Mili kedu maka lolo Chief Mrs. Uchenna Obi Mili doledo nwanyị ọma Ego Ojinaka likwo concept Chief Edwin Uchibuzo Nwando Agbogide Enugwu na ụmụnri Okpotokpo nwa nri ji ọfọ Enugo ka mmọnwụ n'ebe Barrister Henry Chukwu Nonsewuzie The Prince na-ekene Eze Ifenna one of Ozubulu Babicha na South Africa Icha keneli mu lolo ye Lolo ewuzie Claudia Uju Asa South Africa Godia nwanyọma n'Igade High Chief Ugochukwu Ebola mụ kwa ndo Nwonu ụmụeze aga n'aka ọkụ ezi oyo Ikuku ọma Holland Ikuku ọma onye wele ego n'ala nsọ Akụ enwe ebe na South Africa onye ọma Ọnọ na Mbazoku nwanne na n'Igbo Stanley Nice Wind Olisadoo ekene Ezigbo onye egwu Odogwu jeli mgbago wee bulite High Chief Victor Nsobemu Chukwu Nwariba Nwariba onye ego na ibu Akụgo Akụgo nke izizi na wide mmiri Ukwu ọma kpọrọ ego ukwu gị ka mụ na-akpọ Arilieri mba ndị awide mmiri Dage ilo onye nwe egwu Akụgo na wide mmiri Ikenga ndị awide mmiri ji dị ebube Kpọbalụ mụ Victor Nwariba Chairman CEO Harvester Hotel Nigeria Limited Chairman CEO Harvester Hotel Nigeria Limited Chairman CEO Harvester Hotel Nigeria Limited Lagos State Ebe anyị na-alacha aka Akụga wawa onye bulebu ebugo Akụgo kenezieli mụ lolo ye Lolo Mrs. Tina Nwariba Osodiye Mako Osodiye Mako nke izizi na wide mmiri Nwanyị ọmasị ụmụ ojii mgburugbo ebe Ọmalịcha nwunye Akụgo Tina Nwariba kunidi ma Olisadoo Onye Nwe Egwu ekenunu niile High Chief Dr. Monda Akunabia Ụkwachi n'aka n'ite na nso Egbe eji eje ọgụ na AIA Machine gun na AIA Mayor Precious Club onekene me High Chief Dr. Monda Akunabia Ambassador of Ebu Gent Club Ogwefi
Greenfield Estate, Lagos State. BOT Chairman, Amuwo Odofin General Fitness Club of Nigeria. Executive Chairman, Greenfield Estate, Lagos State. Executive Chairman, Sibaku International Coin Nigeria Limited. Distributors Best Gas Cylinders. Achifu Monda Kona. Distributor of StarTech UK Copper Wire. Distributor of StarTech UK Aluminium Wire. Distributor of Green Flow Copper 2. Distributor Essel Copper 2. Distributor Best School Refrigerant Gas. Achifu Monda Kona. Ukwachi naka oni tenansa. Onagba potobom dika ani na-akpọ. Amosu bi n'ogbe anabasigo Ebuyalisia Adoba. Amosu bi n'ogbe anabasigo Ebuyalisia Adoba. Chukwu ego ndị Igbo. Ebuyalisia Adoba. Chukwu ego ndị Igbo. Ebuyalisia Adoba. Bishop n'Ozubulu. Ebuyalisia Adoba. Wolu Ebube Chukwu ụzọ. Ebuyalisia Adoba. Ebube Chukwu ụzọ. Ebuyalisia Adoba. Bishop n'Ozubulu. Ebuyalisia Adoba. Kanyi kene Ike Bros South African branch managers. Mr. Godwin Emenike Osuofia one of Amakwa Ozubulu. GB Scotter Chairman CEO E-Music for She South Africa. Chairman CEO Scotland Boutique South Africa. Aka na-eme bogodo. Aka na-eme bogodo. Aka na-eme bogodo. Aka na-eme bengwei. South Africa ka ị na-achụ. Bishop Simukene Chief Madabuchi Okoye Onye Nwe ndidi one of Ozubulu. Ọkwụrụ oge dị na nwoke ka anyị na-akpọ Chairman CEO Madabuchi Motors Pty na South Africa. Honorable Joseph Atuobiajolo Onwoyoko Jesus n'Ozubulu. Chairman CEO Ike Bros Boutique na South Africa. Aka na-eme bogodo na phone accessories na South Africa. Chief Augustine Chinedu Mbacho Ogwefi Afunwa Cheta na one of Eduku Mayor one of Awide Militant Kingdom. Nzogwefi ụzọ Chukwu kwara one na wo. Ebube Chukwu ụzọ one of Oso. Ichie ụzọ Agwadike one of Igboland. Petron n'obi ezumezu ọdịnala Igbo amaka mma. Petron na Biman Imo State chapter. Grand Petron Biman Osu Local Government chapter. Grand Petron gwa nwanne gị eziokwu of Igboland. Executive member of Obi Osu International. President General Osu Welfare Association South. Chairman ndị Osu na South Africa. President General Awidemri Progressive Union. Chairman ndị Awo na South Africa. Chairman CEO Aloma Music Entertainment Pty na South Africa. Chairman CEO Aloma Trading Store Pty.
Africa Aloma nnukwute odogwu na South German CEO Aloma Beauty Saloon na South Aloma Music Entertainment Service Nigeria Limited nnukwute odogwu na South Olisadoo Onye Nwe Amosubi n'ogbe n'ehiola Amosubi n'ogbe n'alarola n'ụwa Amosubi n'ogbe n'etiola n'ụwa Oye mụọ ụla na tụva Amosubi n'ogbe jerozi nzukọ Amosubi n'ogbe n'eli alele n'ụwa Amosubi n'ogbe n'akwa akwa alele kafa n'elio ewume a Chukwu ego ndị Igbo Chukwu ego ndị Igbo Bishop n'Ozubulu Olume Ebube Chukwu ụzọ Ebube Chukwu ụzọ Bishop n'Ozubulu Amaluka vazi etu ahịa vanụwa Chukwu ego ndị Igbo Bishop n'Ozubulu Amosubi n'ogbe bebe gakwa n'ụwa Amosubi n'ogbe n'etu ahịa vake malụkwa Amosubi n'ogbe n'elu ahịa Bishop n'Ozubulu gị na chi gị so